Ngwana na ebe a. Bịa. Ike nọ n'ebe ọzọ. Anyị ekene ọrụ ọkụ. Ọkụ gbawala ụgbọ. N'ọnwa nwaanyị bụ ruo onwe nọ n'ụwa ruo azụ ụkanya adịgwu ọnwụ. N'oyite ị na-agba ya ụgwọ ya ka ọ na-esili gị tata. Wee sị gị chịrị ọra ndị ichie gị na na abụọ ka ị bịa ka ilie ibe na be nna azụ ụka anyị na ngwulube egwu ọnwa abụọ na n'ụmụ okpu ọka. Wee sị na tata ka anyị si na a na-eze iwe ruo nwa bụ ọkụ mgbọ n'ọra gị na ya na abụọ azụ ụka na-eze iwe. Anyị si na tata dị iwe na isi aghazi awụ ya iwe afịa n'iru. A sị ya ose na-abịa adịli ya ile ihe ekute ikudu ma ọ naghị ada ụwa ma ọ naghị ada obodo ma ajọ nne ọbụla nwoke ma nwaanyị enyelie ma ndị amụsụ ma ama bụ anyị si na ibe ebu ka ọ ga-abụzi. Anyị si o buru sie enyi ike aka nkụcha isi na ya na ọ ga na-akụta ego mgbe ọbụla ọ nọ abịa chọrọ ya jebe. Anyị si onye ọbụla ya agwọbali ọgwụ tụrụ ya nsị tụrụ ya aja ma ọ na ezinụlọ ya na-awele ka ọ na-enyezi na onye ahụ ya atọzi n'ọgwụ ọ na-akpata ego. Anyị si m arụ na-abụọ ọdụ na ọya litu na ọya litu ụlọ odo n'igwugwu na ọyịba ahụtụba n'obu na ọya ka unu ga-enyeba. Na asị ndị ajọ mmadụ na ndị ajọ ma aka nsị na aka ajọba baaba n'ọnụ. Anyị si ọ na-eme n'iru na ọ ga na-anọ n'azụ ọmụma aka ukwu na okie ka ọ na-ayọ na ọ na-ekwu okwu nke mmadụ. Okie anwụnya lụrụ ya aka. Anyị si ụmụazụ ọ mụtara abalị a olu ya na di ga-atọ ụtọ dị na nwunye ya na ndị ọyị ya ga-atọ ụtọ na di na nwunye wuo ndị ọyị ya ndụ na-echeli ire ọmarụ. A sị ndụ na-echeli ajiri aji iwe ghara ekwube eke oye abụ nkwọ n'ọyịbe anyị kwuru. Wee sị nwa bụ ọkụ anyị kenelego anyị si na iwe ka anya bụ nwa gị na-ezeghi azụ ụka na-eze ọra gị na ya na-abụọ ya ọ sị gị gị na-enye bụ akwa ọkụ nọ n'ọbụ ya ka ọ dị ya na-ekwe mgbelemgbe unu ọya na-ekochala ya ịmalụkwa unu si azụ ahịa ọkara ka wegoti akwa na ọbege ego ka na ọ dago ọbege ego ka na ọ dago nne first grade ka ọ na-anụgo nọ mgbelemgba ama na-ezi na-atụ egwu ọya vulie ka ikpe ile ọmarụ n'oyite ka ị na-esiri nya bụ chi gị. Oite ka m na-esiri gị wuchi tata bụ nkwọ. Chi nya bụ chi gị bụ nwa bụ ọkụ. Gị wuchi m bụ nwa bụ ọkụ. Rụọ akụ m gbawara ụgbọ. Ọkụ m gbawara ụgbọ. Nwa bụ ọkụ bụ nwaanyị ji ego. Nwa bụ ọkụ nwaanyị ji ego. Ọnya bụ isi ara ị na-aza. Ọnya bụ isi ara na-aza. Etiwa gold. Etiwa igbo ego. Etiwa igbo mọni. Etiwa igbo mọni. Afụ mmọ nwaanyị. Etiwa gold. Etiwa gold. Abụ ego dị na ego. Atụwere n'igbo gold. Abụ ego igwe. N'ọnya bụ abachi gị. Ọnya bụ abachi m. Mbụ nwa bụ ọkụ. N'ọnya ka ị na-esi ite. Ọnya bụ chima ka m na-esi ite. Na bido tata na ihe na-ayọ bụ ndụ. Bido tata ihe na-ayọ n'obodo. Arụ isi ike. Wa chụwara ndị ilo. Chụwanụ m ndị ilo. Mee ka ezinụlọ ụdọ mma. Mee ka ezinụlọ m dị mma. Mee ka dị arụdo dị. Mee ka alụ dị dị. Ka ndụ dị edo. Ka ndụ dị mode. Ka ndụ ikwu edo. Ka ndụ ikwu mode. Ka ndụ ụmụ mode. Na ndụ ụmụ gị. Ka ha nchado. Ndị anya dị n'elu anya ha lụọ ana. Ndị anya dị n'elu anya ha lụọ ana. Ka gị na ha tọ ụtọ. Ka mụ na ha tọ ụtọ. Abịa na-azụ ka ọ gara agara. Afịa m na-azụ ka ọ gara agara. Mkpọrọ abịa ka ị nwee uru. Mkpọrọ ka m nwee uru. Ịzụ abịa ka ị nwee uru. Nzụ abịa ka m nwee uru. Uke ezutere gị. Uke ezutere m. Ezutere ndị na-azụ ụlọ ha abịa. Babinye ezutere ndị na-azụ ụlọ m abịa. Ruo ụmụ m. A sị na ihe ọbụla bụ ihe ọma n'ọnya ka ị na-ayọ. Ihe ọbụla bụ ihe ọma ya ka m na-ayọ. Ị na-ayọ nya bụ chi gị. Ka m na-ayọ gị wuchi m n'ụbọchị taa. Ka ọ fụtalụ gị ire. Ka ọ fụtalụ m ire.
ọbịa ya egbu nya gbuo ọ bịara ya egbu mgbukwa onwe ise bụ ime ido ka ị mụọ n'udo ya bụ ime ndụ ka m mụọ n'udo ka ọ bụrụ ibe bụ ebumnobi unu kaba ya eme ka ya bụ chi ga-emeli gị ka unu bụ chi m ya emeelu m n'ọnya ka ị na-ayọba ọnya ka m na-ayọ unu ma onye si na ọ ghara adị ile ma onye si na ọ yara adị ire o tinye isie a na-eme wee nwee iwe na-eme wee nwee isi ise ọ ga-adọlụ gị ile ise si na ọ ga-adọlụ gị ile ise ekene nwa bụ ọkụ na ọkụ mgbọ ya bụ nwa gị nwaanyị waazụ ụka n'ọnya bụ ite ị na-agbụ ya ụgwọ ya n'ọnya ka ọ na-esili wee sị na ọ ga-adụla oge na ya na-abụ mma ndụ ya ga-adụ ndụ nwa waazụ ụka ọ ndụ ka ọ na-agọ n'ọgbọ ogenye ya ndụ enye arụ isi ike tụwalịa ndị ilo ilo mmadụ aghara abịa kooli nwoke a kooli nwaanyị aghara ezute uke mmadụ gbalịa ọsọ ndị si na isi ya na awa aja wee tinye nkeba were nkeba chụọ ndị si na oke aghara elu ya aka nata na ndị ahụ nke dị mma banwe tinyekwuola onye ahụ azụ ụka nwa ka oke wee bụ ụba anyị si na iwe anyị na-agọ n'isi ezinụlọ ya ma di ewu ndụ isi ikwu na ibie ndụ arụ ike ọ sị ọgbọ ka ide ji awa na ọghọtigbu ịnya ya lie vie a sị na ọ ga na-arụ ọnụ ebe ọbụla ọ nọ na agha ama na ọ nọ na agha ama na ọ nọ bụ n'ibe ọma aghara amụ ya na ọ nọ na-ajụ ibe nọ ibe anyị na-ayị unu ezumezu ụmụ okponye na ya na-abụghị unu tụba nzu ọba azụ ụkanyị tụba na nzu okwu na iji eboli odonye gwugwu a sị na ọ ga na-atụ ahịa o si na owu bel ọkịrị ka ọ baa na ebe o si na ebe ọ baa na ịtọ si na ịtọ baa na ịnọ si na ịnọ baa na ise si na ite gara o jebezi ahịa tụnataba kesara ndị mmadụ abịa vuru abịa na bie n'ibu unu ga-emeli ya o wee sị na ọ na-amakwu ma chi nne nzu si ka unu niile tụwa nzu ka unu niile liko nne ọnụ na unu niile na-eli na adụ na igwe were achụ na adụ na igwe wee na-eli na o nwere onye a ga-enyere ka anyị bie unu malele unu agụ na nsọ ndị ọrụ ụmụ ọkpụ ọrụ ndị ichie nwaanyị ọrachi azụ ụka anyị a sị ka unu niile tụzuo nzu wee sị na iwe anyị na-ayị unu iwe ọma umeme na ihe eyi neni ọbịa egbu onwe ọdụmetebulu wee sị na-edo obu ọ ghebolu gịnị bụ chi azụ ụka anyị na azụ ụka nwa gị ọ ghebolu na oyi na-eke bolu unu na oyi bolu na abụ bolu unu na nkwọ wee sị na nzu ka nna edo ka nna amụ unu si ka ọ bụrụ odo n'igwugwu ahụ odo ka odolu gaba onye ọbụla chụtaba ibe dị mma na ibe dị mma ka ọ na-ayọ a sị ma ọkwa unu nie o wee nye unu ene na ụmụazị unu ji chi ya mma umeme n'ebe iyi eyi n'ebe a sị raraba ka ikpo ratuwe na ụzọ taba na ọnụnụ ka iwe ọma bịabawo ndụgodo ka a na-ayọ arụ isi ike na onye dị ndụ na-akpata ego wee sị na nkenelu nwa bụ ọkụ akụntawala ụgbọ na ọjị ka m ji n'aka wee sị na ya bụ azụ ụka na-ewu onye nke na-ana esimite na-esilighị ite tata a sị na iwe ọgọlụ na nzu ya ka ọ gọ na-edo ya ka ọ na-ekpe n'ọjị wee sị iwe niile bụ iwe ọma obu n'obu ka ọ fụtalia iwe na mmadụ agaghị ekwutecha iwe ọma niile ọ chọrọ ma nke ọ mara kpe ma nke ọ mara kpe na anya ya akara na nke unu ntị anya bịa akara nke unu anụ iwe wee sị ka unu mere iwe bụ ọchịchọ nke obi ka ọ fụtala iwe eke oye abụ nkwọ ma ndị ajọ mma na ndị ajọ mmụọ na-eso ajọ eso a sị omete na ọ ga-evu wee sị biko taa n'otu ka ọ taa n'ibe n'aba Chukwu na ndị ichie na ezumezu niile ya na nwa bụ ọkụ yi ka ọ leenụ n'ọgbọ asị ya ọjị nwa bụ ọkụ ekenele gị akụ mgbawala ụgbọ ofu onye ike kpeazụ a sị unu niile bịabanụ ka unu bịa tọọ ọjị na unu do n'igwe eli alụ na unu ga-adụ n'igwe were eli ọnne ọ lute nso ọ sị na ibe a na-eme bụ nkwado na nkwado ka ọ na-enye na ya bụ nkwado ọ na-enye na ọka iwe dị mma anyị kene nwa bụ ọkụ akụ mgbawala ụgbọ na anyị kene eme unu na asị egbe a na-atụ na aghazi atụ ya bụ azụ ụkwụ ogbugbo aghazi atụ ya na eke aghazi atụ ya na oyi aghazi atụ ya na abụ aghazi atụ ya na nkwọ asị na ụzọ ga-emeghe ụzọ ga-emeghe nọ n'ọgbọ ka anyị na wee sị nwa bụ ọkụ na anyị kenele iri nne akụ mgbawala ụgbọ anyị ile ọma ka ọ ga-abụ gị na ya na-abụ
ele mmanụ anwụ asị nwoke ga na-abịa na nwaanyị na-abịa n'anya akwụkwọ na iji ike nga gị bụ Nwabuoku na ọjị keweta anyị chọrọ ụmụ ọkpụ ya na azụ ụka na-ekwe na ọjị nke unu ka unu taa ọya welu nke ekene Nwabuoku ọkụ mgbawala ugbo tiwe Igbo money tiwe gold ahụ mma nwaanyị anyị si na-eme ya ṅụọ na-eke ṅụọ n'oyo ṅụọ na abụ ṅụọ na nkwụ anyị si ọwọ ka eji kpee ọwọ ka o ji adịla mgbe eme na iyi eyi na ọbịa ya egbu onwe ya na-enwu anyị ekenekwe Nwabuoku anyị si na-eme ndị ichie ṅụọ na-eko ṅụọ n'oyo ṅụọ na abụ ṅụọ na nkwụ echi ọwọ ka eji kpọọ ọwọ ka o ji ya dịla omemene nwa iyi eyi nye ọya na ọbịa ya egbu onwe na ọhụrụ ajọ ọgwụ omete na ọrụ evu anyị ekene Nwabuoku anyị si na isi na ọdụ ka ejikwa na-eme mmụọ ya bụ ite ọ na-esili gị tata ka ọ bụ gịnị ya na-abụ odo n'iburu anyị si Nwabuoku si na-ekwu ya ka nwa gị na-esili gị tata ka ọ bụ gịnị ya na-abụ odo n'iburu ọkụ mgbawala ụgbọ n'anya bụ azụ ka nwa gị na anita nke bụ nnekwu na-enye gị wuchie ka ime ya nnekwu na eke mee ya n'oyo mee ya na agba mee ya na nkwụ wee si na bido tata gaba ka anyị si na ya isi aghazi awụ ya efu anya n'iru ahụ na-aghado ụwa mma ọ na-aghado obodo mma a sị ajọ n'ime otu na-abịa aghadoli anyị o busi enyi ka aka nkụcha isi na anyị si na ọya abụghị ana anyị si na ọ ga-alịtụ n'odo n'ubi iji ọ ga-abụ odo n'ubi ọ bụ na ọ zọrọ ụkwụ iwe ọma mere ọ na-eme n'iru na ọ ga na-anọ n'azụ ọmụma aka ukwu ya na ya na ndụ anyị si na ọyịwa a na-ayọ unu dị wuchie n'ihe melie ya na-eke melie ya n'oye melie na abụ melie na nkwụ anyị si na ọgbọ ka o ji kpee ọgbọ ka o ji ya dịla ekene Nwabuoku kene ọra ụmụ ọkpụ ya na-azụ ka nwoke na ihe bụ ite ọ na-esili unu n'ọnya dị ire a na-eme mmemme ya Nwabuoku ka ilie ire tiwo udo obi chialụ gị na nwa ya nwaanyị anyị si Nwabuoku anyị kenere anyị kenele ya bụ nwa rụrụ azụ ka tegwu ọnwụ n'ọkụ unu onye ma ka ọ na-adọnye adụ ma ka ọ na-adọnye adụ Nwabuoku ekelere ya ka ọ na-adọnye adụ ọ na-etiwe olu ya bụ nwunye ka ọ dị mma na-arụ ọnwụ ka ọ na ndị na-agba ọgwụ agbazinye ndị na-eli adịghị ama otu adazi oke elubi ya aka ọnụ ya ka elubi ya aka ọnụ ya anyị si ndị si kala n'ọgbọ Nwabuoku
anyị si na ya aṅụ n'ọgbụrụ na-eke ọgbụrụ n'oyo ọgbụrụ na ọgbụrụ na nkwọ n'ọnọrụ ka m kwukwuru anyị si na ọ ya abụghị oge